Viewers all over the world, I welcome you all in today's section of Philosophy and Life. We have with us an ordinary evangelist. Sir, you're highly welcome. Well done. Please introduce yourself. Yeah, my names are Eze-Ana, Ugochi Chuberonorifte, Mabipoma Jugo. I'm an ancient high priest. Abumoni Sinchuaja, Ugochi Chuberodana temple. And you know, Bafa Mide, Milukazi Olomo, the Chiche. Abukazimoni Sinchuaja, Northern Restoration Evangelical Mission, Bronian Basozo de Nibu. So you can call me a priest or evangelist. My mission is to help people live better life. Then, because of the book in keep telling people about our administrations, keep sharing it. As you are doing this, remain blessed. You're welcome once again. Yeah. Let's dive into today's questions properly. Can a woman perform all forms of spiritual work? Yeah, thank you for that question. Kebe eziokwu bụ na ọ bụrụ ọrụ niile ka nwaanyị na-alụ. Ekere ọlụ eke. Etu o si wee dị in creation. Na nwoke dị coercive in nature. Nwaanyị dị passive in nature. Nwaanyị nwere ọrụ even in the families. Icheta na akwụkwọ Genesis ebe a na-asị Adam ịtara mkpụrụ osisi asị nga tara. Na befe ị nweta ihe ọbụla ị ga-eri na ị ga-eme etu a. Na ị ga-eje hustle lụọ bụrụ ọga na-agata ihe gabata n'ezinụlọ. Mana nwaanyị domestically ịmụ nwa ị ga-eme etu a fe mụọ nwa. So ekele ọlụ eke. Nwaanyị wụ for home front. Nwaanyị wụ to help to multiply. Yes. Then mana nwoke the masculine work. Ijelu ụmụ ụfọdụ ọrụ siri ike maka ọdịmma ezinụlọ. Ọ nwoke ga-arụ ya. So ekele ọlụ eke. Etu akọ dịkwa n'ihe mmụọ. Ọrụ siri ike dị iche iche na ihe mmụọ nwoke na-arụ ya. Maka na enwere masculine energy, nwee feminine energy. Masculine energy, the consistency. Yes. All the consistency. Akwụkwọ m ihe batara na nwaanyị adị awụ anyị awụ chief priest. Yes. Nwaanyị ama awụ priest. Woman currency na gbago gbada depend on the ọnọdụ. You agree with me na onwe oge nwaanyị ji afụ nsọ ya. O nwere oge o ji hormones ya change. Because of no oge o ya afụ nsọ ya, hormones ya ebido change be. And therefore radiating different current. Yes. But our current nwoke is stable. That's not one of the reasons why in order to be a priest, a mediator between Chukwu na mmadụ, you need a stable current. Can I ups and down? Because when ups and down, some certain things might go wrong. So all batara no Igbo spirituality and the world over. Forget one kind of the spirit of feminism. Nwaanyị na-ejinja because na nwaanyị agụbaga akwụkwọ kpataba ego. Yes. They told the world all the world ancient altars. No woman is there. Yes. Ọ bụrụ na a na-pull down role of a woman, no. Mana ekele ọlụ eke. So ọnya batara n'ije n'okwu mmụọ dị iche iche. Every altar. Na anụ obodo, n'okwu mmụọ obodo, n'ihe obodo ji dị ebube. Even in the world temples, ụmụ nwoke na ama ya for a reason. Ịghọtara ya? Ụmụ nwoke na ama ya. Hapụkwarị ụfọdụ obodo culture ha bịa elevate woman, especially England, because na ịma na ha the earth, the founder of CMS, otherwise known today as Anglican Church, amụtọrọ nwoke o wee n'ụba nwaanyị up to 4 during the time of Cardinal Smith, wee detach your onwe from the Rome, wee bido ihe na Church of England. Ịghọtara ya? Pope wee say no, that under Catholic faith that he is not permitted because he have to be, he was one of the knights then. That not chọrọ ka permit ya ka ọ nụọ nwaanyị ọzọ. Wee say no. O mechasị ya nụọ dị ọtụtụ nwaanyị nụọ up to 4. Wee kewapụzi onwe ebido Church of England today ama asị Anglican Church. So and because of that, that obodo reverted ọnọdụ nwaanyị to high level because of na the founder, that is the head of the earth, amụtara nwoke wee bunye ọnọdụ nwaanyị. Ọ bụta nwaanyị ka ji achị ha ruo taa. Onye nwaanyị nnukwu ọkwa
and they watch among the Orthodox Church, all that Church of England, they wouldn't be able to achieve one bishop for a reason. So, ọtụtụ ndị mmadụ na-eji because of their selfish interest were na-ekwu okwu. But abịa n'ala Igbo, nwaanyị anara alụ agwụ, mma akpọ ụfọdụ ihe afa, nwaanyị adị alụ ọrụ ana, ọ dị ada ana, nwaanyị adị akpụ alụ maka ihe a na-eje na na-eme. Enwere so many work nwaanyị adị alụ, enwere simple works nwaanyị na-alụ. Ihe ara ahụ maka ndị owu mmiri, nwaanyị na-eji alụ ọrụ mmiri, ma ọ bụ ịlụ ọrụ aja dị iche iche, ịgbapụ aja dị iche iche. Enwere so ike uke ụmụ ọrụ ndị a simple work nwaanyị na-alụ. Mmadụ enwere ọrụ dị ike, mana ụwa kịta anọ kịta because of oke ọchịchọ. Ụfọdụ ụmụ nwaanyị na-eji eburukwuzi oke ite, chefuo na nwaanyị bụ life giver. Nwaanyị ka na-afụ nsọ ya, ihe afụ na je na social media, ihe afụ young girls anụbọdụ di oje na-amabụ mmụọ karịrị anụ. Onye nke wepụtara na Facebook the other day, a na-eme akaja ifu ebe a kwapụtara ngwongwo nwaanyị ji alụ ọrụ, ị na-agba n'aka na-agba n'ụkwụ, na-ajụ nwaanyị dịzikwa ihe a. Ụfọdụ n'ime ha erie n'oke okporo, ọ dịzie ha ka ọ dị isi. Ụfọdụ n'ime ha akwụkwọ akwụkwọ, ụfọdụ n'ime ha jidekwuo ego, oke ọchịchọ wee bata. Mana naturally na etu esi debe n'Igbo spirituality nwere ọrụ nwaanyị a nara alụ, take it or leave it. Amakwa na ụfọdụ ndị bụ ndị feminist amaala ike okwu a nkwuru, mana eziokwu asịrọcha ekwu n'ekwu. Yes, enwere ọrụ mgbe buru gboo nwaanyị na-arụ ọrụ na-awụ ụfọdụ ihe ọkpọ die ma ọ bụ nwa ya nwoke bịa nyere ya aka mee ihe. Ọ bụrụ onye nwere di ma ọ bụ onye nwere nwa, onwe nwoke na-abịa akwụdori ya, o wee lụọ ụfọdụ ọrụ, ọ nwoke ya akwụdori ya. Etu a ka ọ dị. Ha bụzie n'ụwa asa na kịta, ha na-emepesi anya na bịara social media, ife ebe ha na-achasị anya, ha chọrọ ịrụ arụ ihe niile. Mana ihe mma bụ ihe onye butere n'ọja ya na imi na ọnụ ya. Thank you. Who is permitted to perform ịkpụ alụ, and can a woman perform that as well? Thank you for that question. Kembugolo vertical no, nwaanyị adị akpụ alụ. Mana ọ bụrụ na ị ghọtara how things work, a ga-eri gị ọnụ. Ndị a na-agba ọsọ ahịa laikiri ego nwere ike ịnarụ na ha na-eme ya. Ka bụ so ize no, nwaanyị adara akpụ alụ. Nwaanyị nwere ike ịsa mmadụ otu, mana nwaanyị agha akpụ alụ. Reason bụ na alụ nwere ọfọ eji eme, and na alụ bụ na ana n'ihu ana ka a na-eji eme, and nwaanyị ahụ agha ebu ọfọ eji akpụ alụ. Ịghọtara ya? Maka na ihe gbasara ịkpụ alụ so na ọkpụtọrọgbụ and o so na agbụrụ ọla na-eji. Enwere ndị na-eme ya ọ bụrụ onye chọọ, mana ihe anyị nọ na ya bụ ndị sịrị na ha ya eme ihe niile, ihe o butere n'ọja ya na imi ya imi na ọnụ ya, agwọ na ihe o noro ga-atọ uri. So abịa na ịkpụ alụ n'ala Igbo, ekele ọlụ eke n'ala Igbo, ekele n'Igbo spirituality, ekele ọlụ nwa diọkpara ka ọlụ okenye. Ịghọtara ya? Ekele ọlụ eke ke ọlụ ndị na-alụ ọrụ n'ala. Ihe niile na-agba ọlụ ekele ga n'ala Igbo. Ọ bụrụ na mmadụ kwụ ụdọ, nwere ndị ọ bụ ọlụ ha ịbịa perform the right rituals before a court data eriri ahụ onye a jikwa ụdọ, ka ọzọ ghara ime na ya bụ ngwuru, ka ihe ibide ihe arịrị ghara ime na ya bụ ngwuru. Ọ bụrụ na eme alụ na ngwuru, alụ ọsọ ya bụrụ o nwere ndị ọ bụ ọrụ ya na onye ọ bụ ọrụ ya imienụ. Enwere alụ emere na ngwuru, nwa alụ individuals mere onwe ha, enwere ndị ọ bụ ọrụ ha, and ndị ọ bụ ọrụ ha bụ ndị nshi. A na-akpọ ha ndị nshi, ụfọdụ akpọ ha ndị nshi. Na be anyị mgbe gburugburu, maka onye amara onye mbụ, esi m n'ebe a na-akpọ ndị ezumeshi. Ihe a na-akpọ anyị mgbe gburugburu ndị ezumeshi, mgbe eji akpọ ha ndị ezumeshi. Ezumeshi a bụ ndị a na-akpọ ndị nshi, a bụ ha bụ ndị na-agagharị mgbe gboo na-akpụ alụ. Ịghọtara ya? So mgbe a na-akpọ ndị ezumeshi anwa, ebe anyị asị na ha asatụrụ n'ala Igbo, ndị na-akpụ ya ndị otherwise known as ndị nri. Now, mana ije nri today, you will agree with me na Nri very a small town bi na valley, and abịa na nri ya nwa, enwere ndị bụ enwere Adama nri, enwere ụmụ nri nke gụnyere Enugu Ukwu na ndị ọzọ. Ịghọtara ya?
So onye ọbụla bụ a lineage of nri ga-akpụ alụ, otherwise known as nshi, ndị nshi mgbe gboo. Ịghọtara ya? So ọ bụghị anya is na that lineage ị ga-eme. Yes, and ka m gwakwa gị etu esi wee gbasagbo kpatara na ndị nshi nọzi n'obodo dị iche iche na be anyị. Ndị nshi na-esi na nri bịa kpụọ alụ na Nnewi, Oraifite, ọzọ bụrụ ihe ala Axis. During that time, ebe ha na-enwe ebe ha ji enwe settlement bụ na be anyị, ebe a na-akpọ ezumezu. That is ebe ndị nshi na-ezu ike. Etu a ka esi akpụ ya gboo. Mana enwetazi modern name, mana Chinefo ana modernize name. Kịta asị bịa na be anyị ihe eji mara anyị bụ a na-akpọzi ezumeri. Ịghọtara ya ka a na-akpọ dịka na mana original name a na-akpụ ya wee ebe ndị nshi na-ezu ike. Onwe ebe ịchọ ịkpa asụ ụjọ wee ebe a ndị nshi na-eje ezu ike. Etu a ka esi kọrọ aja bụ akụkọ. Adịmnwa na onwe m so na the clan bụ ndị nshi anwa. So ndị nna anyị ha na-abụ mgbe ha jecha je kpụcha ala ebe a ebe enwe settlement. Ebe a ka edekwara ya ọfọ eji akpụ arụ ahụ. Mesizie nnukwu nna anyị abụ onye nachekwasịrị n'ebe anyị si, mana descendants ya na ụmụ ya niile wuzi n'ebe a ka ha setụrụ wee mụsazie anyị bụ ndị clan anyị. And ndị bụ clan anyị anwa na ezumeri ya nwa ọsọ anyị nwa na-echi Eze-Ana. Ọsọ anyị nwa na-echi Eze-Ana na my own clan. Onye ọbụla chọrọ ichi ọzọ ebe a ga-echi Eze-Ana because anyị na nwere link. Mgbe ọbụla eji ichi ọzọ ihe ejechichara ndị ikwu nne gị ọzọ ga-enye gị ọfọ ị ga-eji wee na-eje n'ala. Ịghọtara ya? So a long process, but ana m achị gwa gị na enwere ndị ọ bụ na agbụrụ ha. Ndị a na-akpụ alụ anọ n'obodo dị iche iche, mma amara gị atụ ije kwuo na n'ire Ogidi o nwere ndị na-eme ya ebe ahụ n'Ogidi. Ijegasịa n'obodo dị iche iche na ala Igbo ị ga-afụgasị ndị na-eme pockets of ndị na-emegasị ya. Ọ ndị nna nna fasi from that side. Ịma na mgbe ochie ịmarọ na mmadụ nwere ike ịbụ dibịa wee jee ije kpụọ alụ n'obi maọbụ n'obodo dị aṅa, ịrụcha ọrụ savisi dị mma, ihe obi maọbụ igwe n'ebe a nwere ike isi gị bidobe ya ka ị na-alụrụ obi ọrụ maọbụ ị na-alụ palas ọrụ ibụrụzie ebe ahụ. Etu akụ ụfọdụ masị wee gbasasịa n'obodo dị iche iche. So mana ihe na-achọ ịkọwara gị na ọ bụrụ dibịa niile na-eme ya. Dibịa ya eme ya ga-abụ ndị si from the lineage of ndị na-akpụ alụ. Like na temple anyị na-akpụ alụ. Thank you. Could you explain what Ozondioka means? Thank you for that wonderful question. There were so many problems in our Igbo now, and no thanks to Catholic. Ọbụ na ngosibala gị ihe Shanahan na ndị Catholic mere na Igbo, ị ga na-agba n'aka na-agba n'ụkwụ. Ndị a so na ndị caused so many confusion na Igbo for their selfish gain, because they envisage na awakening na-abịa. So ha decide ya ka ha gwọtọkọ ihe Igbo ji dị ebube, kpọọ ya enculturation. Ha mee ya adapt na their liturgy and everything ha na-eme na their canon law. Ha bidogoro n'ịma mmọnwụ. Ịma mmọnwụ a na-aba mmọnwụ agba, ọka ị nwere idea. A na-ama mmọnwụ ụfọdụ ndị mmadụ nwe obodo. Ịghọtara ya? Edonte m mgbe m batara n'ọdịda na amara m mmọnwụ. A na-ama mmọnwụ aba mmọnwụ. Ịghọtara ya? Ọ bụrụ na ị mara mmọnwụ, o nwere ebe a na-eme ihe masquerade ị ga-abịa. So mana ndị a na-agwa gị ndị Catholic na ụfọdụ ndị Anglican bịa mewe enculturation wee jide ịma mmọnwụ wee kpodo isi n'ala site ndị be ha tiwe mmọnwụ. Ihe afụ ebe mfada ọbanye na mmọnwụ masquerade. Ha wee sị na onwere ihe dị na masquerade, bido tiwe ịgba akwụ na-eche enyi, bido tiwe egwu dị iche. O nwere mgbe ndị seminarị ọhalus tichara ejike enyi mgbe ahụ. So ihe niile ha mere ụka ha jee bastardize ya wepụ ihe dị ebube na ya particular cultural activity. Ha megide nke ịba mmọnwụ ọ dịka o zuru, ha batazie na nke ichi ọzọ. Ichi ọzọ bụ solely ihe ọdịnala from beginning to the end. Mana ihe ha meziri bụ ka ha dị sure na ha abara everywhere wee mebi ihe Igbo ji dị ebube. Ha leave to the band si ndị ụka chibe ọzọ.
ndị ụka chibezie ọzọ anwa ife ha beziri ewu ọ bezie na ọ bịara ichi ọzọ isi ya ka aka ya ifere ile ka asa ya ile otherwise known as ịsa ile ihe ọ pụtara bụ na ị ga na-ekwu eziokwu mgbe dum ihe ọ bụla ị ga-eji ọnụ ga-akwụ ga-abụ eziokwu ha wee jụ na ama asa ile ha megide n'obodo ụfọdụ ndị a niile bụ ndị ụka abụrụgo ndị isi ọzọ so ịbịazi ichi ọzọ ha were akpịrị ego nara gị ijigoro na ị nwere nsọ nwere ebe nke njere onye asị na ya bụ onye ụka agwọrọ ya nsọ ọ sị na onwere ihe ya na-asọ gị bụ onye si na onwere ihe na-asọ ibuzikwa onye nze so ọ bụrụ na ị chọba ihe kpatalụ nze na ọzọ ụfọdụ ji wee bụrụzie ihe eji eti epene eme karịkachọ bule mụọ ndị ụka ihe niile ha batara n'ala Igbo mmebikọ ha batara na alụmdi na nwunye mebie etu esi alụmdi na nwunye n'ala Igbo abatara etu esi akwa ozu mebie ya bata n'iche ọrụ mebie so ọnwụ niile bile mụọ ndị ụka so ihe menụ so ha abezie n'obodo ebe ichi ọzọ agụrụ ọzọ asị ya ihe bụ nwaanyị je họteelụ ọsị nke ọ bụla ị gụrụ ọsị ekwesịrị ichi nwonye dị etu ọzọ mana ịtagodo ndị omenala ụfọdụ ụta ịgba nkịtị maka na e nwere oge emeziere afụrụzi onye chiri ọzọ na some clan so ụfọdụ ndị ụka abatazie na ha ya echi azi ejezie to the neighboring village weta usoro ha ya echi wee chi ọzọ wepụcha ihe niile anwa wepụ ịba na akwụ ọzọ wepụ ịzụ afịa ọzọ wepụ ime ihe niile a na-eme nwere ihe omiri wepụcha ncha niile ụfọdụ obodo ijeje kịta ichi ọzọ kịta echi ọzọ one day which is not done anywhere. anyị nwachiri Eze-Ana nwere processes eji echi Eze-Ana ọ na-ete aka ọkwa the most expensive ọzọ n'oge nke m abara m akwụ ọzọ mgbe ịwa akwụ ọzọ bụ ị ga-aba inside room ime apụta ilo ewere ọmụ tụchie ebe gị ọmụ ahụ mgbe ị nọ na akwụ ọzọ ahụ mgbe ị na-aga screening ụmụ mmụọ ọnwụ nwere ụmụ mmụọ fido n'ime echi ọzọ because of nke a ma ọ bụ nke ọzọ ị nwụọ na akwụ ọzọ a na-ịkwụọ na akwụ ọzọ arị akwa gị akwa ị nwụọ na akwụ ọzọ ihe ọ pụtara na mmụọ rijetere gị na pasọ skrin ụmụ mmụọ anyị akwa gị akwa ka ha agago so etu a ka esi eme ya mana kịta ha mere ihe niile a abolish mana ọ bụrụ maka my clan to the glory of the Chukwu oke pụrụ ime ihe niile ọmụnwa bụ onye isi ọzọ my clan ọzọ anyị ma na-echi ndị ụka anaghị echi ya so ọ bụrụ na ịbụ onye ụka yes mechiwe gị ọzọ ọmụnwa bụ onye isi ọzọ because ihe kpatara na mechiwe gị ọzọ bụ na in our process of ọzọ adịrọ m ready to compromise because na-enwere ndị a na-eje eme n'ala ịghọtara ya adịghị wawe onye ụka ịnwero n'ala ịdọrọ n'ala be nna gị ya fa ya echi ọzọ so ndị nna ebulem mụrụ n'ụka because ụka bịa mee ụfọdụ klan ọzọ ha sachapụzie so na ndị bidokwaziri ọfụ gwazie bụrụzie ndị ụka ha select ndị ha ga-eme hapụ ndị ha ya eme so those one are the very very important ọzọ ji dị ebube ha wepịa ụfọdụ nwe ebe nke njele ebe a na-echi mmadụ ọzọ fada na n'akụkụ ihe fada na-eme n'ebe a na-echi ọzọ ọ ka ị pụrụ vuo na ọzọ wa ọzọ ndị ụka eje kpọrọ fada debe ebe ahụ onye a na-agwaghị ihe so na ndị na-enye anyị nsogbu na nze na ọzọ anyị maka na ihe ochiri ewu ọzọ ụka o nwere nsọ na-eme ihe sọrọ ya so ihe m na-ekwu bụ na ọzọ ndị ụka bụ ọzọ na-enye nsogbu ụfọdụ ihe a na-eme kasị na soshal midia si na na-echi ọzọ ị na-agba n'aka na-agba n'ụkwụ so na onye a butere nsogbu ọ ya atụ ntụ ọ ya eme ihe niile bikos na ọsarịghị ile o merekwana ihe ndị o kwesịrị ime daalụ. Is it possible for a woman to become onye nze or ọzọ title holder? No, not possible. Nwaanyị anaghị echi ọzọ. Ichi ọzọ bụ solely for men. However, eziokwu na ụmụ nwaanyị na-eji nja for so many things. However, e nwere other positions recognized nwaanyị nwere ike inwe, like nwaanyị asị na ihe kwuru ihe akwụdebe ya, nwaanyị nụrụ di
DNA chi ọzọ anyị na-enwe ike recognize ya as lọlọ bọsị a die na-agba ọfala sokwa die recognize ya as lọlọ onye dị etu a ntị ọ dị. Ọ bụkwa na nwaanyị atụcha n'ime nkwara ike banye n'otu ndị recognize women. O nwere ndị a na-recognize dịka etu ụmụ nwaanyị ọdụ Ọnịcha si eme, ndị recognize ndị dị fachiri echichi ebezie ịkpọpụtakwa nwaanyị anwa echikwa ya echichi ịyọm ọgbanyekwa ya ọdụ, mana ọ bụrụ ọzọ dị ya ịghọtara ya. Ọ bụrụ ọzọ ihe a bụ otu ụmụ nwaanyị ndị chiri ịyọm, mana ọ bụrụ ọzọ ọ bụrụ ọzọ ife ha na-eme ha adị etu ugo feda. Yes, ada echi nwaanyị ọzọ. Nwaanyị ọzọ a na-echi echichi gbagota na babi ha na-akpọ ndị chiri ekwe. Yes, ndị chiri ekwe, mana ndị agha chiri ekwe na-abụ ha ya esi echichi nwaanyị na-echi na be anyị, mana nwaanyị a na-echi echichi ahụ ụmụ nwaanyị adị atụzi ime, mana echichi ọdịnala. Nwaanyị chi ekwe ịmalụ na ndị nze na ọzọ nọrọ ọ ya apụta bịa so bịa kene ma metụ nzu aka, mana nwaanyị na-eme nke a bụ nwaanyị adị afụsị nsụ ya high yes prestigious title nwaanyị nwere ike iwere n'ala Igbo, mana ọ bụrụ ọzọ. Yes, o nwekwara obodo ụfọdụ ụmụ obodo ndị eriri eri igwe ndị ụka na-aba ha nọgide ha chọọ ofu nwaanyị recognize ya na nwaanyị ya mere ihe tụrụ obodo n'anya. Enwere ike chie ya echichi ọ nọ ya, mana ọ bụrụ ọzọ. Enwere ike inye nwaanyị ọkwa ọbụla ọnụ ọbụla a chọrọ inye n'obodo, mana ọ bụrụ ọzọ. Ọ ma abịa dịrị ndị nze na ọzọ ọjị afa si na ya bụrụgo onye nze na ọzọ, anyị na ya na-ana ịtọ Chukwu ekwekwara ihe a dụrụ daalụ. Is it right for a woman to put on a red cap in Igbo spirituality? Nwaanyị, the only right nwaanyị nwere iji wee tinye red cap bụ ụbọchị ọ bụrụ na nna gị na onye nna ya chiri ọzọ, ụbọchị nna ya nwụrụ a na-akwa nna ya, o nwere right ụdị dọtara onye nna ya nwụrụ. Ọ bụrụ dị ọbara ga-abịa gbuwa ihe a na-akpọ gbuwa ji, nwaanyị egbuwa ede. Ụbọchị a na-akọ nwoke ahụ adị ya nwaanyị nwere ike ihe idresi nna ya, ọ ma etunyekwa ugo, mana ọ ya egbu red cap yiri akwa ndị ọzọ nna ya. O nwere ike iyi only that day, maka na ihe akwa ozu a na-akwa nna ya bụsị awụ ụbọchị a na-akwa iri ugwu ikpeazụ, ọ nọkọ ụbọchị ọ na-agba ọfara ikpeazụ. So mana minus that one, o nwere obodo ụfọdụ ndị na-eme omenelu, because na agwara nga na ụfọdụ ndị igwekwa ugwe ndị ụka nwere ike isi na na-akwanyere nwaanyị ugwu. Nwere ike ịkwanyere nwaanyị ugwu dị iche iche site n'iyibiye ogbu ọzọ dị iche iche na ịkwanyere ugwu. Ị nwekwara ike inye ya ọdụ, nwere ike ọ bụrụ ọdụ inwe ya nza dị nnukwu nza a na-enye nnukwu nwaanyị, nwere ike inye, nwere ike inyekwa ihe mgbanaka ma ọ bụ mgbanolu, mana okpu ihe egbunye ya kwesịrị iwe okpu red. Maka na ọ mara ihe okpu red ya pụtara, kọwara ihe ọ pụtara ihe na-agba n'aka na-agba n'ụkwụ, so o deserve ya. So eziokwu na anyị maka na o nwere ụfọdụ ndị igwe na-eme ụdị mistake dị etu a, na ụdị na ha chibere onye dị etu a echichi, but it's totally wrong. Yes, emesizi asị na-echibere onye ahụ echi asị ya na ịtọ, na ka ụdị nke emere Chimamanda Adichie. Enwere m too much respect for her. Yes, but inyi okpu red ma ọ bụ ị na-ịtọ ọbara ịghọtara ya. Mana ọdụ ụtọ na-akọwara ọrụ nwatakịrị mmadụ, adị m ebule m ya, ana m ebule m ndị ọzọ ụka ndị eriri eri aghọtara ịghọtara ya, because n'ọha kwesịrị ịkọwara ya nne na ọ bụrụ ta ada ebelive ka m n'ọha wakwanyere ya ụdị na ha na-erekọgnaiz ya, che na ha na-emeri ihe ọma, maka na asị na ihe ọjọọ bụ arụ bụrụ omenala. But I can tell you that what they did is abracadabra or dabara. Can a young boy
be initiated into the Ozo title? Yeah, thank you for that question. Yes, mmadụ nwere ike ịmụ nwa. O nwere ụmụazị a na-amụta ọ bụrụ na onye ọzọ bịara ụwa ọzọ a na-awụ ya n'afa. Mmadụ nwere ike ichiwe nwa ya ọzọ. Yes, ị nwere ike ichiwe nwa ọzọ mana nwa a ama agba ọfala. Ịghọtara ya, nwa a ama agba ọfala. N'ọjọs na a ga-eme simple initiation anyị emere nwatakịrị n'akaraba anyị Oraifite anyị emeghị abolish imeghoro nwatakịrị ihe ọzọ na nwa maka ihi na ọwa dị n'afa ọ nwatakịrị a na-aya ahụ ọ bụrụ na anyị emere ihe ọzọ maka na onye uwe ya chiri ọzọ ka o wee kwụsị ya ahụ ị ga-emerie ya. Yes, mana anyị na nwatakịrị dị etu a nọ na meeting anyị recognize okwu ya asị ọzọ ka o personal devotion o mere onwe ya ka ndụ ya nwatakịrị wee dịrị. So mgbe nwatakịrị a duziere oge ichi ọzọ ọ bịa ebuo ego ọzọ ya mee ihe niile etu esi eme anyị ebuo ego ọzọ ya mee ihe niile etu from A to Z. Then ị ma na nwatakịrị a chiri ọzọ. Yes, nna nwere ike ichibekwa nwatakịrị ọzọ mana ichibe ya ọzọ nwere limit ebe ya akwụsị. Yes, enwere limit ebe ya akwụsị bụ na nwatakịrị a nwere ụfọdụ ihe ndị a ga-eme amadị in full force when the man is still alive. Example, nwatakịrị ahụ a ga-echibe ya ọzọ mana ama etube ya ugo, that is etu ugo wepụ nwatakịrị ama etu ugo n'ihu nna ya. So ihe ọ ga-eme bụ nwatakịrị ahụ ọ bụrụ na emejuru ihe gbasara ọzọ bụ ego ọzọ ndị nze na ọzọ anọrọ edebata afịa n'otu nze na ọzọ nwatakịrị ahụ egbu red card mana ọ ma etu ugo ya tiri mgbe nna ya nwụọ o metọpụ ihe ndị ọdọfọ ọnụ wee recognize ya fully as onye chiri ọzọ. So ihe na-ekwu na ya bụ yes, enwere ike ichi nwatakịrị ọzọ mana o nwere some certain limitation nwatakịrị a ga-enwe as long as nna ya chibere ya ọzọ ka dị ndụ. Daalụ. In your opinion, what is the major cause of increasing rates of divorce in today's society? Yes, thank you. The divorce rate now is quite alarming. And one of the reasons cause for ya bụ na o nwere akụkọ nna m kọọlụ m ọsọ nna onye agbata Chineke ji wee sị na ụmụ nwoke ga na-achị ụwa achị ụwa bụrụ onye isi ezinụlọ maka na onye amara na ọ ga-echi ọzọ ochi ọzọ gbarịrị ọya gbara ya n'ụkwụ. So ụmụ nwaanyị naturally na etu esi wee biudu nwaanyị emere nwaanyị ka nwaanyị bụrụ na ọ na leadership position. Yes, mgbe ụwa bidoro nwaanyị bido jebe akwụkwọ nwere digrii a na-enweta ụmụ nwoke na-enwe nwaanyị enwerozi. Nwaanyị bido kpatawakwuo ego ọtụtụ n'ime ha bidozie ubezie ka onye nwere ga-ama. Naturally mgbe buru gboo mmadụ eji adịghị akarachi because nwaanyị na-erube isi mmadụ nọ nwaanyị bụ dị ugogbe ezinụlọ mmadụ nọ nwaanyị bụ onye na-achịkọta ezinụlọ ọ bụ na ebe ọ bụ na mmadụ eji karachiri adị m eblem ụmụ nwaanyị 75% blem nwoke 25. Reason bụ na nwaanyị bụ onye ga-eme ka mmadụ ejikwụrụ ije kpee ikpe ebe a na-ekpe ikpe nwaanyị mgbe mmadụ ejiji wee krash ya. Ihe ị ga na-afụkarị ebe a bụ nnupụ isi. Nwoke nwere ike sị na ya na-ekwu nwunye ya asị ya. So ihe na-aka ọsụ ya bụ na ụmụ nwaanyị kịta na-enwezi got. Ụfọdụ na-fight kwuzite ha, ụfọdụ okwu ọnụ ha jọrọ na-esi ka ihe dị. Nwoke kwuo ofu kwuo na 20, nwoke a nwere ike wezi iwe bie ya aka n'ahụ ịma na violence abata. Mana nke bụ eziokwu bụ akụrụ mmiri bụ na nwa nwoke na-eji asị ka ọ nụọ nwaanyị ka o megbuo nwaanyị ọ nụrụ. So all those things bụ ihe wu nsogbu. So ụwa mgbe a nwaanyị na-erube isi ọpụta ụtụtụ ụdị esegburu di ya menatara di esi ya nna anyị eze obi nwa ụtụtụ ọma menatara di ya tapụ ya n'aka si ya lọlọ m ugogbe eze ọ ya dịrị gị mma ọ gọzie ọ dara ngọzi ụtụtụ. Mgbe isi akwa na-adị n'ebe ekechiri ya mgbe nrube isi dị mana kịta nrube isi adịrọzi ụwa nọ na ya bụ ụwa asị na Gen Z generation. Ụwa oge a na-agwa gị irube isi dị anyị bụ ụmụazị mgbe anyị nọ na streeti na-agba bọọlụ anyị fụpa onye nwatakịrị ibe anyị bikwa na ya na streeti anyị ka o buru n'isi
budọkpọ n'aka anyị gbakwunye anyị bịa nyere ya aka bute datin ọtụgbazie nwa onye ka ịbụ isi ya na-ewu onye dị etu a na-ewu frend to nwa ya nwoke Chibuike ọkwa pa Chibuike ka ọ wọsọ ya na ya pa Chibuike mana ọsọ na ya mara gị si ya mana ịmụ ya ọsị ya na ụmụazị na ama okenye nyere ya aka bụrụ ihe abụ na-abịa mana ụmụazị kịta ọfụnwa ọ na-enego ọ ga-ebido n'isi negodo wee notuo n'ala mgbe anyị dị na ụmụazị anyị na-echu mmiri anyị pụtafụ ebe a na-akọ ihe mma mmadụ na mpa mmadụ nọ n'ugbo na-akọ ihe anyị sị nna ọmụ nne omo ekene anyị sị ụmụ m ị na-echu mmiri anyị sị ọsụnụ jekwa na ọfụma jee nọ nakwa n'oge o mgbe ahụ nwere ike jụọ nwa onye ka e wesị a na-ewu nwa ya dị etu a ọsọ nakwa n'ugbo ụwa kịta onwe ya atụpụrụ gị ọnụ ọ ga-ebido n'isi negodo netuo na otu onye nwoke bụ venerable si n'oge ha na-etolite ha na-ahafụ ndị okenye ekene ndị okenye oruzie n'oge nke okenye ruru ihe kịta ya bụrụzie venerable ya na-echezi ka ụmụazị kene ya asị ya achakwara ụmụazị ahịa emerụọ ya fụrụ ya so oge nke anyị bụ oge anyị na-ekene ndị anyịfụ nne na nna mmadụ ekene ha ọfụma mana kịta ụmụazị kịta anyị nwere ike ikene ọ ya asị nyi na-enye nri so enwego disrespect bido na ụmụazị and echefukwana na ụmụazị a na-etolite ya wụkwa nwunye anụ gasịrị anụ so ọ bụ na onye agha mụrụ ka esi enye respect even mgbe ọ bụ adolescent na-etolite na ngwurube nna ya kedu ka ọ ga-esi nwee respect na be di so ebu nye awụ so ụmụ ihe niile abụ ihe bụ nsogbu na ezinụlọ dị iche iche so ikwuzie ọsị ka ọ mapụta ejuwe ya ga exactly ihe ọ na-amapụta ọsị enwe ọzi ndidi ọ mapụta nwa o jee mee gịnị majority n'ime ya ka nte na 50% of those women si na di mmapụta pụrụ n'ụzọ na-agbashiwo directly or indirectly maka na reason bụ na more than 80% of our women, our ladies, as 80 is too much, are they too small? 90% of our ladies, they single, they between the age of 40 down, cannot feed themselves. Go to me anywhere. 90% of ladies between age of 40 down cannot pay their house rent, feed themselves, take care of them without a man supporting them. So, nwaanyị anwa na-asị who marriage help gosi na be dịpụta jụọ ya onwere ihe ọ ga-eji wee feed onwe ọ ya kwụrụ onwe ya ụgwọ ụlọ ọ ya feed nwa ya ọgbọ wee si na be di ya onye ka o hope sugar daddy ụmụ nwoke ya na-enyere ya aka wee na-azụ onwe ya ọ bụrụ na ndị na-asị na ha onye woman help mana nwoke ka ọ na-ehope di mmadụ ga-enyere ya aka so most of them can't even feed themselves. So when they are telling you who marriage help, I left the marriage is so toxic. Nwoke ka o depend. Nwoke ya kwuru ugwu, nwoke ya emere nta mere imo. Ịghọtara ya? Onye ebe a nwụ di mmadụ maka nwa okorobịa kịta ahụ dọrọ dị inye gị ntị. Nwa okorobịa kịta ya ego ka i were ego bịa sie ri ofe na ya. Ọkwa di mmadụ, maka ọ dị mmadụ ya kwụrịta ụgwọ. Those na who marriage help na-use iPhone, na-use nnukwu phone, onye egorie married man. Mana ọ chọrọ inwe ndịda be die ọpụta ọgbawa ashewo mana ọ na street dị very dry. O nwere na ya eyuzu married man na-eyuzu obere oge ọfụ onye nwere ikuku karịa gị ọdọ mpụ move kwa on. Mgbe anyị pụtajasị nwoke so bad mana ọ because of ihe o mere experience. Ọ che na ọ bịara ka nwoke wuru mugu nwoke a amatajasị ọpụtada ọ na-akpọrọ ụmụ nwoke si nwoke onye ka nwoke help ihe ọzọ ọ ga-end wụ ọ bụrụ lesbian bido mewe lesbian. Don't be lesbian. We have so many of them out there. So then na chekwa bụ the only reason made we advise nwaanyị ka o si na be dịpụta ọ bụ na di gị na-eti gị ihe ọ bụ na di gị the very violent then tụọ ụjọ na enwere ike igbu na nwere ike iji aka wee tigbu mana ọ bụrụ na nwoke na-abara gị mba sị gị na enyi nwaanyị ya gị na-esi na-achọ otu ka gị na anyị ebe ọ bụla na-eje gị nata permission n'aka ya ị chọrọ ka a control ị bụrụ ọkpụ onye kpụ ya you see before that this man is a narcissist. But no, this marriage is so toxic. But can I control the then he brought it upon yourself. But I can tell you the only reason. But I can tell you now some of the reasons why for the Abro Macanani tea. Aboma marriage is violent. Come on, on the freedom. So I hear them so all you have from Wakita.
mana ana m achọ ịgwa gị na ọ dịrị isi nwoke na nwaanyị ịzụ ụmụ talkless of nwa nwata nwaanyị so ndị Igbo na-atụ ilu si na ọkụkọ daizi nkịta nwaanyị so na-ata akwa. Ọ dịrị isi nne na nna ịzụ nwa talkless of nke sọsọ nwaanyị so fụrụ ụmụazị a ga na-emegheri ndị nwaanyị abụghị ashawo ndị nwoke abụrụ ndị oshi achọkwa nnọọ ha ncha mana ana m achọ ịkọwara gị na majority na ọ na-abụ n'ọfụ maka na e nwere ọzụ nna na-azụ nwa. When we are growing up, ihe ọ bụla eme my father wee sị my mother wee sị gị na ya agwa gị nna anyị ga-esekpu na na ya biko don't tell our father because anyị ma m kọọ ya. Ọnya ka ndị Igbo ji eme mgbe nwoke nwa asị nwaanyị di nwoke nwa di nwaanyị nwa asị nwoke ọzọ bịa kuchie ya. Ihe ọ na-ekuchiri ya bụ ọsụsọ maka ịbụrụ azụ honeypot ya. Ihe ọ na-ekuchi ya nwoke so wee na-enye shelter. Ọ nọ ọbata na ngwuru akpụ ụmụazị hụ na azụrụ mbara ezi nke ọba nwazi na-emelo. That is the father figure. Viewers all over the world, we have come to an end on today's edition of Philosophy and Life. If you have any question based on today's teaching, you can drop it on the comment section or DM Eze-Ana with the WhatsApp number showing on your screen. For more inquiries, deep consultation, you can as well DM him with that same number. It's nice having you here today. Yeah, thank you, Mr. Moderator. Thanks for your time. Before we go, any advice for our viewers? Viewers all over the world, as you're hearing our voice, keep sharing it. Itikwana aka n'ihe ọjọọ, itikwana aka n'ajọ ọgwụ, itikwa aka n'ihe ọbụla bụ nsọ ala. Ka ị na-eme nke ka Chukwu gozie gị. So ekwe ụzọ dị mma. Otu aka o jiri njọ ya adịcha mma. Mana itinye aka n'ihe ọjọọ, ihe gbutere ọja, gị na-eme n'ọnụ gị. Ka emesịa.